Chief. Ana m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba nọ m za. Ya sị m were okwu na ogbotere ya ụmụnne. Na enwekwa ihe m ga-agwa ya na m gwa ya. Ya sị m na ya alụọla di. Na ya na di ya matara mgbe na-enwe ihe ha nwere. Ma di ya ma ya onwe na-enwe ihe ha nwere. Na ha abụọ jikọrọ aka ọnụ chọwa ụzọ ha chọtakwa n'ụzọ ha. Ya mụọra di ya ụmụ atọ nwoke ya amụhụ nwaanyị. Ruo mgbe o ruru ego abata di ya na-eme emeta ego ya nwa na-eme emeta ego na-aza ha ụzọ abụọ. Ya gwa di ya na ụtọ ụmụaka na-ara ahụ bifo mara ụmụaka ugbo ahụ ga na-awụlite juo. Ha juo kwuo okwu mahadum di ya so of course. Ya gwa di ya na otu ego si abata ya nwa aka na ya ga-like ịsọpọt ya. Na ya chọghị hapụrụ ya na ihe gbasara ịrụ ụlọ naanị ya. Na ya ga-like ka ha pụọ n'ịkwụ ụgwọ ụlọ. Nwee ike kpazie ego ha ga-eji azụ ụmụaka. Zụọ ha to the highest level. Na ka ha rụta ụlọ ka ha chọọ ala zụta ala rụọ ụlọ. Ha fee na-atụtụkọ ya na-atụtụkọ ya. Na ya ga-ekwu nga ya ha na ọ pụta plan ka ya pụta plan ka ejikọ aka ọnụ chọọ ala zụọ ala rụọ ụlọ. Di ya sị chai na ihe ka ya kwuru. Na ugbu ka ya ma na nwoke chọwa nwaanyị ya chọọ ke Chineke denwere. Di ya atụta elu ebe a ga-azụta ala. Di ya gakwara n'okwu ala 1.5 plot of land. Di ya hụ maka ya gaa okwu ya. Ya wepụta ego ya ji dọọ ega di azụ ala. Wepụta akwụkwọ ya. Anya ha rụrụ ya na ọwụ 5 bedroom bungalow. Ka ha rụrụ n'elu 1 plot of land. Mee space. Tige ma ebe moto ha ga-park or something. Werezie the other half plot. Rụpụta ya ebe ha tire ha ga-etige tenants. Ya rụrụ ebe ahụ 1 bedroom flat. Na ihe ha rụrụ na that half plot of land. Rụọ ya ọsa asa onye ọbụla. The whole rooms dị very very wide and okay. Ọ ya ka ha rụwa n'ụlọ onu ntara roof ya mecha everything. Wakpo ọfọzi ka ebe ndị tenant ha ejirizie nwayọ na-eme mechapụtakwana ya tizie ya tenant ha tiri nwoke onye Akwa Ibom. The man si na nwunye na ezinụlọ na ha nọ na village na nwunye emege ezigbo business ma ụmụ ya na ebe a ka ha na-agaga school na ọ naanị ya ga-ebi ngana. Ha nwere ụlọ nye nwoke nọ nta. Nwoke ahụ nọrọ 2 months n'ụlọ ya. Ụmụ ya abụọ 2 girls. Na nwaanyị mba nọ not just ofu dị ka half caste na ofu mara mma dị egwu. Acha babababa very young and pretty. Chọrọ nwoke nọ ntara chọrọ nna ha bịa soro nna ha biri n'ụlọ nọ nta. Ya elege nwoke asụcha nwoke na ọmaka maka amana mma nwa dị egwu na oyi ele ndị ụzọ ụlọ anyị na ọmana. Ya kọpụrụ ya enwe ihe ebu n'obi. After like 6 months or getting to 1 year, ụmụaka na nna ha nọ na that place. Somebody akpọ ya. Na gịnị ka die na half caste nwa tenant ya mmege na itri dị otu a. Ya sị di ya kwa. Yes, di lụrụ ya ya sị mba na di ya nwụrụ dịrị mmadụ ahụ. Na ọhụrụ ebe a na coincidence na ihe a na tenant ya. And again na ọ webere nwa. The person asị okay no problem. Abaizie stage nke abaiziri. This girl jikecha ya ga-echere di ya na gate. Di ya drive halapụta ego once a na-egoshi gate ya mgbaga na moto di ya drive buru ya pụọ. Ihe ndị a niile information na-abịa. Ya jụwa di esi ele otu oshime onwe ya ala nwa mmanụ abata n'ime ekiti ya na ya abụọ. Di ya gwawa esi na ọ wee erite ọgbọla erite egusi. Na ebe ege nwe na-ashịrị na nsogbu anọ na ọ dị ha necessary hide anything. Ruo eteshi this girl alọta. Ya kpọkete jụwa si ya nne ya sị na ọmakwa mana ọ wee young girl. Na ele otu o shiri ma onwe ya ala landlord ya na landlord ya nwewe something. Na ọ wee pretty girl. Na o deserve hụ nwoke ji nwanyị. Na ọmakwa dịka mmụọ mara. Na ọ hapụ onwe ya aka na a better person will come. Na ọ hapụrụ di nga ka this lady nọ kpokpoko asụ gị nụ ya n'ihu tfio. Na enweghị shame. Na lecha anya bịa confront ya. Na why not confront di? Na enweghị shame. Na enweghị shame. Na enye one good reason ya ga-eji ọwụhụ onye like ya ga-agakwuru. Ya ga-agakwuru onye like no matter ma onye ahụ ọlụla nwaanyị ma ọlụbeghị nwaanyị. And ka ya gwa ya na ọ nwakwala nwa kwụsịa next time all this thing. Ma ihe ya ga-eme na ọnụ ya ga-akọchali. Ya nọ na-eli. O ruhu 20 minutes.
di ya drive lọta ya gwawa di ya si na ọ n'ihi ya ka nwa obere nwa jiri mmanya asụ n'ihu mmanya asụ dịka onye ekpenta di ya lapụrụ ya akalanya gị n'otu otu ihe na omebe mbụ di ya mmanya udu akalanya abụọ gwa ya na ya ga-abịa lawa village ga nọrọ na ya ahụ na ya atọ na ọ na-atụ mapol bu egbe tụdee n'ụkwụ na eti isi ugbu ọgba ihe di na-agwa ya dade eke n'ochete na ya na-ele mgba ya nkịtị ekwukwenụ ha okwu akalanya abụọ ahụ ọ nwere na-asụ anwa ha na mmara ya nọrọ nga akpọwa ada nne di ya ma dị ọkpara nne di ya kpọọ oke onye ka ya kpere ya ka ore ihe ya gabigara ihe dị ọkpara di ya gwara ya wụ na ya efiliri na ya hijackere nwanne ya nwoke were denwere onwe na ọ naghị ekwe ka nwanne ya nwoke sendịara ha ego mgbe na anaghị ego ji ma ha dị bizi apịago ụlọ na ọ rụchana n'ụlọ ugbu a wụzi nọ n'ụlọ aha na peacefully ya jọsọ ihe o kwuru Chukwu emebere ya rekọdụta kọl ya na ya bụ bikos kọl ha niile ya rekọdụrụ ya rekọdụta that one kpọọ nne di ya na fon si elekwekwe ihe nwa ya mere na otu ochie gị nne di ya gwawa ya ihe ha nwawa ụlọ na ọwa ụlọ ha arụkwala n'ụlọ lakpụrụ n'ime na ọwụ n'ụlọ ọnụ ntara ka a bịara maga ya asụ n'ihu na o were na ya mara na ihe onye metere na ọ na-anọdụ n'elu ya rekọdụta that one gba nkịtị na ya nọzi one day ụkwụ ya ka aka ni na-epulu na-eme ka ihe na-akwụkwọ akwụkwọ na-akwa ya ma na-egbu ya somebody agwa ya na ihe o megara like this lekwe ka ụkwụ na ya kwashi ya na ihe akwa poison o zorola poison na ya eshi nga ahụ obi chọọ wee ya ma ọ wụghị ya onye mere datin ga na-emerekwa ya na-aga ụkwụ ahụ a na-ekwezi ije aga ije ya na-arịọ di ebuge n'ebe a ga n'ụlọ ọgwụ or native di ya si eme ya nwụọ na ọ dị ya too much na ọchị ya nọrọ ngala nwụọ na ọkwa na ọ chọrọ iwe onwe ya dị eburu onwe ebula village ka ụmụnne enwe ike nyere ya aka ya gwa di ya na ihe o kwuru wụ eziokwu na ya nọ na ihe o kwuru ya kpakara ụmụ ya atọ buo akpa la na ya nọzi na village ihe information ọzọ ya nwetago na di ya na that half caste the girl bizi n'ụlọ na ha lakpụrụziele na nlakpụrụ Chukwu emebere treatment ya gaga ma gịnị ụkwụ ahụ adị ya mma ma chọọchị ma gịnị na-enye ahụ space e give up Chineke na-azakwana ya restore health ya nụrụzie n'Owerri na ebe a ka ya hayere ụlọ birizie wite ụmụ ya bidekwe biznes ya na-eme Chukwu na-azakwa ya n'Owerri ebe a kara ka ọ zara ebe ha bi mbọ ya sị mba na ụlọ ya na di ya rụrụkwa ka ọ gharịpụla ya zụọ ala n'Owerri rụọ ya ụlọ pịa ya ezigbote ụlọ na nwaanyị mba nọ nza na ihe niile na-emege mgbe nwa ya kenta nọ 10 years from that day echi ya hapụrụ di ya gba ọsọ ndụ kwụrụ ụmụ ya gbaa na enweghị echi di ya kpere na fonu so ụmụaka agagakwa skuul ụmụaka erigekweri na ele otu ihe echi ama na-ejige na onweghị echi o mere ka ọla onwekwe na echi ọ kpọrọ ya si ya na ele otu ya arụ na omehie ugbu a na ọrụ 19 years na the next news ya na-enweta na di ya na ọrịa wala na ọrịa ga ndị nebo ha na-akpe ndị ke na-akpe na-agwa ya na nwa mmụọ alakwuru na di ya na nwa mmụọ disi a na-akpe ya akpe after 9 years ha ebido kpọwa ya na arụkwa otu ọrụ di ya na otu ọrụ na ọ bazigowe onwe ya ahụ na ihe ọrịa ga na ọ nwụkwala nwụọ n'ụkwụ ya abụọ azachana ya sị na nsogbu anụhụ na ya nọrọ nke ọma ya na nwa mmụọ na ha nọrọ nke ọma na infọmeshọn ọzọ ya nwetara wụ na di ya erela ụlọ ha anụ ntara nwa mmụọ eruru ụlọ ya ere ụlọ ha anụ ntara o ji agwa onwe ya ọrịa na di ya na o gbotoro n'ụlọ ọgwụ ugbu a na nwa mmụọ erela ụlọ ego eretere n'ụlọ na di ya nọ n'ụlọ ọgwụ nwa mmụọ eburula ego ọgbalaga ya sịrị ili na ahụhụ ya weta o shirila ya nọkwara onwe ya ọ ya ka ya nọ nne di ya kpoo ya after like 6 months na ya nọkwala na di ya arụ ọtọ ọrịa ya na-ajụkwa ese di ya jụwa nne di ya sọrọ ka ara ndị agadi nwaanyị gbaga na ihe a first day ya na-ekwu okwu n'iwe ya jụwa nne di ya sọrọ ka ara agadi nwaanyị gbaga na ọ bụrụ na ara agadi nwaanyị gbaga na ya gwa diọkpara ka akpọga ya na saiki ya denwe ebe na-edenwe ndị agadi nwaanyị ara na-agba na ọ gwụla ihe ya gwara nne di ya gbanyụọ fon after some days nne di ya kpe asha ha si na ihe ọwụ nwunye nwe na ihe ya wụ nwunye nwe na ya agaghị ewere ya iwe n'akakarịrị na ya asị ka ya gwa ya na ụzọ ọbụla ya na ụmụ ya shiri mejọ ya na ya gbaghara na ya biko ekpekwele nwa ya nwoke nwụnahụ ya jụwa nne di ya si kemgbe 9 years nwa ya nwoke kpọlatara n'ụlọ ya na ya abụọ ji ego ha ụlọ ya sọpọtụ ya ego ya nọ n'ụlọ ahụ ma ego ya nọ n'ụlọ ahụ ọwụ ma nke 60% ya ga-akpọrọ nwa mmụọ tenant
ha kpọtara n'ụlọ di ya kpụrụ nwa m kpọpụta nwa m eme ya nshi ọkwa ya kpochara ha na ọnwụ na ha chefuole na ya rekọdụchara kọlụ ha na ọ nọ na fon ya na ya jiricha mgbe ya kpọrọ ha gwa ha ihe ya gabigara na ya nụrụ ihe ha kwuru ya eburu onwe ya gba ọsọ ndụ zọga onwe ya ndụ nshi ndị Akwa Ibom kpọrọ ya nwatakịrị tenant bi n'ụlọ ya bikos gịnị di ya kpụga alakpụga were ọgwụ na-achị ekpụgbu ya gba ọsọ ndụ na kemgbe 9 years ahụ ya ekwere gba ọsọ ndụ na ma ya ma ụmụ ya ha jụọla ma nwa ya na ugbu ọsọ ekwekwele ka ya nwụ ọ jụọla ote ha shi erigeri ma ụmụ ya mụrụ ya ọmọte ha shi erigeri ọmọte ha survive ka ihe o ji rute n'aka ọ na-asị ekwekwele ka nwa ka ya nwụ na ke ya mụrụ nga na ọwa wụ ha ụmụ ọ bụ nna ụmụaka ya na ha nọ nga ugbu na ọ mahụta ụmụaka shabaga skul mahụta ha shi erigeri na ọ jụbeghị tosele ote ha rụ ọ na-agwazi after 9 years ọ hapụrụ ya n'ahụhụ ya because of nwa m ewerela ụlọ ya na ya bụ ọrụ ree eji aga igwu ya ọrịa buru ego gbalaga ọ gwagwazie na ekwekwele nwa ya nwụ mkpiche nwa na ka ya oshini ka eshenyu ya ọ nyere ya n'ụdị ọ nwụrụ toshi mụ ka na-awote eshiri mụ ndị ka ya na ha nọdị ya gbanyụọ nwaanyị a fonu na ntị only 1 week ka ya nọrọ n'ụlọ ya nwa onye ma nye ebe ha si nweta house address ya lekwe taxi agbo igbo hon nwa ya nwoke dị ọkpara ga-emeghe gate ha na drive ma jụọ sọ onye anya onye bara n'ime moto lekwe ya wụ nna ya na n'azụ seat ụkwụ azacha ewere akwa kpoo ya driver na onye nọ n'ihu moto wuru diọkpara nwanne die na ha sị ka ha ebutere ya die na as long as the marriage na-egbuwabe na ọ ka dị married to die na ọ wụ responsibility ilekọta die na ihe ha ejisi ha ebutere na Muhammad ga-agakwute mountain ga-egbejere agakwuru Muhammad ha eburu nwanne ha nwoke nụtara butuo nkwado die butue ya na-ele di ya na-acha mmiri mmiri si ya biko na ya gbagharị ya sị die na nsogbu anụ ọ bụrụ na ọ marriage ka eji anwụ nwa ya isi na ihe a na ọ gaghị awụ ọkụ n'otu ọ dị ndụ na ya chọsiri mgbasa na ya chọrọ ka end ya marriage gwa nwa ya nwoke ya ya sị agaghị achọtara taxi kpọta ya ngalugbu a nwa ya nwoke akpọpụga kpọta taxi ya eti apara ha epaga ya n'azụ moto buga na village ha rutezie nga tiwe ha olu aka pepa agbakọlata ya na-ajụ ndị mmadụ na ọnọdụ nọ ya nọ ya kwesịrị ịnọ kọwara ndị mmadụ na ụlọ ya na di ya nọ na iwe nne di na ụmụnne ewu na ha enwetaghị ụlọ ha rụrụ were chịa ego ha n'aka anaghị ego ha sa na-enye gị because of ha rụrụ ụlọ na ọ ya kpatara mgbe ihe chọrọ imebi ya betere ha akwa ihe ha gwara ya wụ na akwa ụlọ ka ya bịara nọ na elekwa ụlọ ọnwa na ụlọ nọ nta ya erele ya kemgbe 9 years this man ajụ ya na ụmụ ya ụlọ rie ji ego ịrụ ka di ya chụpụrụ ya kpọrọ tenant edewere n'ụlọ kpekpuru nwa mmụọ ugbu a na nwa mmụọ amechaa na were ụlọ nọ ntara re mapụta ya ha etinye na moto butezie n'ụlọ ka ya rụrụ for 9 years ọjụ ha esote ya na ụmụ ya si emega erigeri nwanne nwoke butere n'ụlọ na-agwa ya dat na as long as ya na marriage na ọ by force lekwe ya na ọ ka dị ndụ nna na ya kpọrọ ụmụnne ha bịa nara ha ihe ha kwụrụ n'isi ya hapụga ha nga baa ha moto weligeme ya nlọrọ ya na-alarụ na mgbede lekwe ihe nne di ya ebere bịa ebe na ha agaghị divorce ya na enweghị ebe ha na ya gbaghara ha na nwaanyị mba nọ na ọwa ebe a nọ ugbu a na ya ga-eshi ebe a na-ese ndụrụ ha ego mana ọ bụrụ na ibute n'ụlọ ahụ ya rụrụ na ya ọ gaa na ebe ahụ ya na-ele ya ọrịa the last condition ya nyere ha sịkwa na ọwụ ha ọta ahụ na ọ ga-anọrịrị n'ụlọ elu ha bịa were ihe kwụrụ n'isi onye ihu a na-arịọ tii now na nwaanyị mba na m juderele ndị mmadụ na ya emekpuru ala na m juderele ya mba ụwa na decision na ya tekere na ọwa arụ na ịgwadele ya okwu ka ya nwanne ha ụmụnne m ọhịa ọsọ m bịa gbotere ọnụ